Igbo bụ Igbo ndị ọma, anyị alachitakwala azụ n'obere ezumike anyị jere. Unu ma ihe anyị na-ekwu n'ụbọchị taa. Anyị na-ekwu kedu ihe ụdị ekike ị na-eke, gị bụ nne gị bụ nna. Ekike ị na-eke ọ na-akụziri ụmụ gị ihe? Ya ka anyị na-eleba anya n'ụbọchị taata. Anyị ekwu n'ọtụtụ ihe dị iche iche. Ihe anyị chọrọ ileba anya n'ụbọchị, anyị chọrọ ileba anya kịta awụ, anyị chọrọ ka anyị nye ndụmọdụ. Ọkwa ya Ada Jizọs ọ ga-adị mma ka anyị nye obere ndụmọdụ. Ọkwa na kịta ka isi na-esonye anyị, biko ana m asị gị onwe ihe ọ bụla ihe onwe ihe mebiri emebi maka na ofu onye kwuru ofu onye ala sị na biko oke ndị na-eli ha lie ka ha kụbasị ka ya mara nke ya na-akụbasị n'oge adịrọzi oge anyị na-akụsị kparapụ kama anyị ka nọkwa ya. Anyị na-asị gị ọ bụrụ na kịta ka ị na-esonye anyị, ọ dị oke mkpa, ọ dịkwa mma ka ị na-eme gị ka ị na-esonye anyị na soshal midia. Ị ga-afụ ka ọ na-aga na ihe onyonyo gị. Ị ga-esi anyị na Instagram, ị ga-esi anyị na YouTube ọ na Facebook. Igwe megịnị wee tinyekwanụ n'okwu a na ọ dị oke mkpa. Biko anyị na-asị unu ọ bụ n'iso na-eme ihe dị otu a, ọ bụ ihe jọgburu onwe ya. Ihe a bụ ihe jọkara udere na njọ sika nkakwu n'isi. Ada Jizọs, kedu ihe bụ ihe ị nwere dịka ndụmọdụ ị nwere inye ndị Igbo n'ihe dị otu anụmanụ? Ọ kacha ụzọ nyegodo ụmụ nwaanyị maka na ọha bụ ndị a na-ekwu ọha bụ isi afro gbakọbụ ama na ụmụ nwaanyị ka ihe agbado ụkwụ. Ọha na eze nsogbu adịrị ịmara ihe. Nwaanyị dị mma ezinụlọ eme gịnị? Adị mma. Kwa eziokwu, nwaanyị dị mma ezinụlọ adị mma. Ezinụlọ dị mma, ọha obodo eme gịnị? Adị mma. Ọha obodo dị mma, chọọchị adị mma. Chọọchị dị mma, obodo niile eme gịnị? Ụwa niile eme gịnị? Adị mma. Ya maka anyị ji wee na-agbado ụkwụ n'ebe nwaanyị. Biko gị bụ nne, biko kelee otu isi ejikwa kelee otu isi eke ekike. Ị na-ekekwa eke dịka nne ka ọ ikechazie ekike asị omelu nne mee nwa afụzie gị na nwa gị na na-azọzi ụzọ omere nne na nwa. Ị na-ekezi eke omere nne na nwa gị na nwa ga na-azọzọ. Mba, biko anyị ekwutucha nọ n'ekuke. Ya na-ekwu na ekuke dị mma, mana ekuke nwere nke kwesịrị ekwesị dịka nwaanyị ugegbe ezinụlọ. O nwere ekuke ụmụ nwaanyị si eke nwere ka Igbo si eke ekuke. Mgbe ụfọdụ anyị na-ama ọgọdọ na-abụ asịkwa ngụ ma ọgọdọ na ifu bara Ada Jizọs ka ụmụ ọgọdọ na-abụ. Kama iyi akwa m gịnị, yiri akwa ga-enye gị nsọpụrụ. Nye akwa ya wọbụ ị pụọ n'ezi asị na nwunye katikist ka ewe nye gị nsọpụrụ dịka nwunye katikist. Asị na nwunye Mr. Okonkwo ka ewe enye gị nsọpụrụ dịka nwaanyị bi n'ezinụlọ, dịka nwaanyị mụrụ nwa. Biko ichie arụ gị, n'ihi na ọ bụrụ na ichie arụ gị eyichie ịma mmanụ kechasị onwe gị ọfụma ịma mma. Biko ịma mma bụrụ mgbe ị gbara ọtọ, ọ bụrụ mgbe ị mepere obi gị, ọ bụkwanụ mgbe ị bịa kwawa akwa kwa ya akọtụ gị dị elu n'ukwu gị ebe a ukwu egelezi oge azụ na ọ bụrụ nya bụ mma nwaanyị. Mma nwaanyị bụ nkecha, mficha, iyikwa. Biko ọ bụrụ na ị nara eyikwa be eyikwa na ị na-eyiri ọfụma, biko bido taata mụta ka esi eyi ọfụma. Matakwa na ife bụ na ị na-eme ka ụmụ gị na-eme gịnị na-enere gị anya. Otu ahụ iyi ya, ị ga-achọ ka nwa gị ka ọ dị otu ahụ. Otu esi akpọ gị afọ ọjọọ, ị ga-achọ ka akpọ nwa gị afọ ọjọọ. Ịchọrọ ka akpọ nwa afọ ọjọọ, biko gbanwee n'ekike ị na-eke ka ezigbo ekike dị mma. Ọ ya bụ ebe ọ bụla ị pụtara ka ama n'ebe gịnị n'ibe ezi nne. Okwu gị dị mma. Biko ụmụ Igbo, ihe anyị na-ekwu n'ụbọchị taata bụ okwu dị oke mkpa. Ana m achọ ka m nyekwa ụmụ nwaanyị obere ndụmọdụ maka ọ bụ ha bụ isi afụrụ wee kpagbuo okpu. Ọ ha ka bụ isi afụrụ kwuo maka na ịma dịka tupu nwoke anụọ nwaanyị, o nwere ihe bụ ihe ọ fụrụ dịka igwe kwuo n'izizi. O nwere ihe nwoke fụrụ, o nwere ike bụrụ na ọwụ ka o ji wee kee ekike, o nwere ike bụrụ ka o ji wee mechie isi ya ọfụma. O nwere ike bụrụ ka o ji ekwu okwu. O nwere ife nwoke ma afụrụ tupu ya anụọ gị, maka na ọtụtụ ụmụ nwaanyị na-eme ha bata ha n'ebe nwoke dịka ebe dị, anụ ha anaghị abata ebe dị. Ha sị kedu ife ọzọ m na-achọ, kedu ife ọzọ m na-achọ na ya nabatago. Ị ga-afụzi onye ahụ nwata nwaanyị ahụ bịazie, o nwere ndị ya abịa ewere ọgọdọ machie n'obi. Ihe asị n'uchelu ọ na mebi na di ya nwere ndị ọbịa na ezinụlọ. Asị ọgbata họni ma onwe na-akpọ họni, nwe ndị na-akpọsụ, nwe na-akpọ mama Chinedu. Nke a nwoke na-aka akụ m n'obi. Mama Chinedu bịa na ọ dịzị ka onye a orebugo kama na-ejidekwa okwu gị ka m jugode. Ịma na a na-ebido ibe a n'izizi, o nwere okwu a ji akpọ
sweetheart, honey, darling, sugar. Mana ebidozie ya bụ ihe ga na-anụzi mama Obinna. Mama Chinedu. Mama gịnị ka? Mama Chiwe. Mama Obinna bịa n'onwe ndị bịara be anyị. Mama Obinna esi n'ebe ọ na-esi nri ma ebe ọ nọ na-aya akpụ dịka ikwoburu mbụ. Ma ebe ọ nọ n'ọbụbọ na-alụ ọrụ ma ebe ọ nọ na kitchen ma ebe ọ na-azụ ahịa. Tikitiki mala ọgọdọ n'obi. Yigiri di m pụta n'ime mba ọ jọgburu onwe. N'anya ọ wụ ike aka ndị ngwa na-asị ọ na-eme nwoke igwe ikpuka. Ọ na-eme nwoke igwe ikpuka. Nwoke bụzie ifele ejidezie nwoke mba ọ dịrọ mma biko. Ọ bụgo na ị nọ n'ime ebe ị na-esi nri n'ebe ọ na-ewe kpọọ ụdị okodota megịnị gbaba n'ime ru megịnị. Ị na-asịkwanụ jidego okwu ji okwu gị. Ị na-asị ya gbaba n'ime kama ịma na ọ bụrụ nwaanyị wee ezigbo nwaanyị mana na ya nọ ebe di ịma na ọbịa nwere ike bịa oge ọwụna. Kedu ife na-amara akwa na-amajibija akwa n'obi? Ijiri ọgọdọ yiche ụdị akwa iyi kịta a na-eyi a na-eyikwa n'ọnụ. Dịka eziokwu mana mgbe ụfọdụ n'oge ịma na kịta na heat dị too much okpomọkụ ka nkụ. Ngiji wee mee gịnị? Emere aba mabiji akwa n'obi. Ị nọ n'ụlọ chọọ nwa sleeveless nke a na-akpọ spaghetti ma ọ bụ nke a na-enwere aka spaghetti ịghọtago chọọ ya yili ịghọtago ma ọ chọkwa nwa obele ihe nwa obele skirt ma nwa obele ụmụ 3/4 ka ịdị mma mata nwere ka ọ bụ na arụ gị a na njikwa gị ka di gị fụrụ wee mee gịnị wee bịa ọ bụrụ na ịbatazie mgbe ụfọdụ kwa dịka ama na nkwo nke ọ ya atọgbu onwe di gị jewe ọrụ jechaa na taa ọ nwere ka ọ na-anata na ka ịnakwụta ezinụlọ na-anata nwunye ọbatazi ọbọta nwunye hit ebe niile ma ọgọdọ iji wee maa n'obi ma ọ na-esi ma hit ife niile mba biko ugegbe ezinụlọ o kwesịrị ịdụ like that biko na-ekekwa onwe na-enekwa onwe anyị bụ nwaanyị na-eficha onwe gị na-aficha onwe gị mgbe niile biko n'ihi na otu nwa gị si wee fizie nnekwa di gị nnekwa ezinụlọ otu aka osime gịnị wee bakwa me gịnị nnekwakwa ezinụlọ nwoke kwa abụrụ ọsọ ụmụ nwaanyị nwoke kwa na-ekekwakwa onwe kekwalụ nwunye gị gịnị anyị sịkwa kekwalụ nwaanyị ma aba ife ama na anya ga-adịka n'ezi anyị sịkwa kekwalụ nwaanyị n'ezi kekwalụ ugegbe ezinụlọ gị ọfụma kekwalụ ya ọfụma ka ịdịkwa ya mma dịkwa ya ọgọ mgbe niile. Nke ahụ wee okwu ikwuru kịta ọ gbara ọkpụrụkpụ ọ kpọrọ ezigbo ọkpụrụkpụ biko gị bụ nwaanyị anyị na-ekwu maka gị gị bụ nwoke anyị na-ekwu maka gị biko a na ya ka ị nwee ike kee ekike dịka nwoke nwere ezinụlọ ka ekike nwaanyị nwere nwaanyị n'ebe di maka na ị na-anya ụmụ ihe ndị a ekike nwaanyị emego achụpụgo ọtụtụ ụmụ nwoke ọgba n'iro na-agba gị eziokwu ka iji ịnọgo ịjụ onwe gị ajụjụ kedu ife mere di m ji apụ n'iro ịghọta gị iwe nwere jụọ onwe gị ajụjụ maka na ọ ya bụ nwere ụmụ nwoke ndị ọ ya bụ ụlọ ekike gị otu isi ekwu okwu ụlọ otu isi akpa agwa nwere ndị ka ya bụ mana nke a ya bụ okwu anyị ekwesịghị maka mbọsị ọzọ nwere ndị wụ ha bata n'ezinụlọ ha ewere gị ọnụ ha ụmụ nwaanyị ha ewere gị ọnụ ha wee tisasị ezinụlọ ha ha ewere gị ọnụ ọkwefuru ọnụ ha wee tisasị ezinụlọ ife ebe ha na-agba nwoke okwu asị na nke a bụ okwu gị bụ nwoke gị bụ nwaanyị anyị na-asị biko kee ekike ọfụma ọ ga-abụ ebe ọgwụ na ị na-eje asị na onye anọ papa Chisom ịzazasi ike asị na onye anọ mama Nneka ime gịnị ịza wee zasi ike ekele ike ga-eme ụmụ nwoke abụghị ihere na-eme ha ịma nke ka ịchọgburu onwe ya na njọ ọkwa ya otu a ka ọ dị biko ugegbe ezinụlọ ka dịka ugegbe ezinụlọ onye a ga na-eṅomi eṅomi aka m bụkwa Ada Jizọs Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe na-esokwa na soshal midia anyị platfọm Twitter, Instagram and Facebook ọ ga-adịrị gị mma Igbo bụ Igbo ndị ọma ndị anyị ji eje mba ndị Chukwu kere n'ụbọchị ụka anyị abịa na njedebe ịma asị na ihe ọbụla nwere mbido ọ na-enwe njedebe anyị abịa na njedebe n'ụbọchị taata anyị na-asị unu biko unu ya